ọma na-egelela anyị na ndị na-ege ntị unu mana oge ihe anyị nọ oge eriberi onye nna n'olu ya bụ nwada Ifeoma OGUAJU onye unu na ya na-anọka na ya bụ oge eriberi oge eji esi nri dị iche iche na oge eji erikwa nri dị iche iche n'ala Igbo ugbu a anyị na-achọ ka anyị gaa na nke nwanne anyị nwaanyị onye nke ga-agwara anyị ụgba ọ fụrụ ihe anyị na-egosi n'ihe onyonyo wee kpọọ n'ekwentị wee sị ka anyị bịa bịa ka o wee kụziere anyị ka esi agwa ụgba okporoko ihe niile eji agba ịgwọcha ụgbọ ịta ụgbọ ịṅụọ mmanya ya bụ ihe anyị na-aga ka anyị gaa ka anyị wee fụ ihe ọ kwadoro anyị anyị erugo na nke ya bụ nwaanyị onye si na ọ ga-agwa ụgba ka anyị kụzie aka n'ọnụ ụzọ ka o mepee ụzọ ka anyị na ya were jee gbaa Adanne eyo adị mma ka ịkwa ahụ dị ọya nwa bụ nwaanyị ụgba kpọrọ n'ekwu igwe wee sị anyị bịa na ọ ya kụziri anyị ka esi agwa ụgba nne ama m na-eme agwa ya ọfụma kedu ndị obodo nwe ya bụ ihe ụgba n'Imo steeti na nnugo ya anyị nọ awọ mma Imo steeti ebe anyị agwara anyị ụgba ya anụmanụ ka ndị Owere na-ekwu ya ka ọ gịnị na-asị ata ụgba ṅụọ mmanya ndị ụlọ elu alọrọwa anyị ga-ata ụgba ṅụọ mmanya mana mụ nwa ya arụ ụlọ elu n'obodo a ọsọzikwa ya ga-etacha ụgba ṅụọ mmanya ịrụ ụlọ elu ọ gbasara gị mana mụta ka esi agwọ ya bụ ụgba ka ị nwee ike na-agwọrọ ya ọga gị n'ụlọ ka ọ ghara ịpụ n'iro ga-atacha ya bụ ụgba ṅụọ mmanya ọ ga-arọtalịrị gị ụlọ ebe gị na ụmụ gị ga-ebi gbaa mbọ were akwụkwọ na ihe edemede ka ide ngwanụ ka anyị gana ka anyị jefu ihe ọ bụ ịzụtasịrị ya eji were gwa ụgba ewe ngwanụ nke a ka gịnị bụzi ihe a ejinji na otu a ka ụgbọ ọ bụ na-esi adị emewazie ya nwere ike eji aka emewa ya ka mma mewana ya ka mfụgodị n'ime ya maka nke a wee okpokoro ewe ụgbọ ahụ nọ n'ime ya ịbịazie bee ya o wee bụrụzie nke a na werezie mma n'ebe ya n'ebe ya o bechazie ọ dịrị otu a ya bụ nke a kịta bụzi ụgbọ anyị chọrọ ịgwọ ụnụ na-ahụ nke a bụ mkpụrụ ụgba ịgbapee ya ife ụgba n'ime iwere mma bee ya ọ bụrụ na ị bee ya ị nwere ike ịgwọwa ya ozugbo ka o nwere abalị ole a na-edebe ya tupu ewere gwọọ ya ọ bụ ya ibe ya isie ya nkịta otu a ọ dị na-esibe ya a ga-esikwu ya ọzọ esigharịkwa ọzọ ebe ya etu a esigharịa ya esigharịa ya ọzọ ya wụpụ ya ewepụ ya ịsazie ya ịsa ya ugbo atọ ka ị ga-asa ya wee bidozie ya mmiri ịbaa ya mmiri chifo n'ụtụtụ sakwu ya ọzọ ugboro atọ ị bịa werezie ekete wee machizie ya werezie ihe dịka okwute wee dọkwasa n'elu ya ka o wee kuo dee ọfụma ndị na-elele anyị n'afọ anyị nọ na nke nwanne anyị nwaanyị onye ya gwara anyị ụgba dịka o siri wee kwu o gosiri anyị nke a ya bụ mkpụrụ ụgba nke siri esi ịgbacha ya ọ dịrị otu a i were bịa bee ya ibecha ya o wee dịrị otu a ọ sị na ibecha ya gị were ya sikwa n'ọkụ isicha ya egosisia ya were ya wunye na ekete ma asịsara kwuchie ya were okwute dọkwasị ya n'elu ọnọ mkpụrụ ụbọchị abụọ o wee dị ọfụma dịzie ka nke anyị na-achọ ịgwọchazie ya taa ọ bụrụ egwu eji anyị akwago aka kedu ihe mbụ bụ ihe nwere ike itinye ihe mbụ m ga-etinye bụ mmanụ nke a bụ gịnị kanda azụ efi emere mkpọcha nke a azụ kpọnkụ nke a bụ okporoko nke a bụ ayo nke ndị oyibo na-akpọ onions nke a bụ ụzịza akwụkwọ ya ebego ebe nke a bụkwa ụtazị ebego ya ebe ụtazị na-eji ụtazị etinye na ngwanụ nke a bụ ose akwọgo ya akwọ nke suru esu ose ndụ esuru esu na ose ndụ ka a na-eji eme nke a bụkwa mmanụ
mmanụ Igbo o nwere mmanụ eji eme iche ka mmanụ ọbụla ka a na-eji eme ya ma nke a na-akpọ mmanụ eketeke eji agwa ụgba ka nwere nke nwere iche a na-enwe mmanụ eji eme ụgba bụ mmanụ ojukwu aba ka a na-akpọ mmanụ eketeke ojukwu agaghị aba ya ọ bụrụ na ojukwu baa ya ọ gaghị adị mma agba ncha ọ bụrụ na ojukwu baa na mmanụ ahụ ka mmadụ onye ahụ esi mana na ojukwu nọ na mmanụ ọ chọrọ ịgbara ebe a na-ere ya ị ga-ahụ ya mmanụ ojukwu bara ọ na mmanụ ya na-enwe ogere ọ na-agbasa ihe a ji agwa ya agba ike mmanụ ụnụ anụ na ịchọ ịgwọ ụgba eji na mmanụ nke ojukwu bara and ịghọta ịnụgo ihe o kwuru na mmanụ nke ojukwu bara na ị gaa n'ahịa ọ na-enwe ogere ya bụ ọ na-agbago na-achị na-egbuke mana ike ya ọ dịrị otu a na ịgbata ụdị ahụ ịgbapụ nke elu ahụ were nke ike ahụ wee mee gịnị wee gwọọ ọnya bụ ụgba ihe nke a bụ gịnị ọkanwụ na ịgbarigo ya agbari nke a mmiri ya ọkanwụ agbụnyere na mmiri ị ga-etinye ya na mmiri aja wee zaa n'ala ịbịazie zarazie mmiri ya igosicha n'ihe niile ka o nwere ọzọ fọrọ nnu ihe mbụ ị ga-etinye isila anụ okporoko mmanụ ga-etinye mmanụ na ite ga-etinye akanwụ ihe amaoli ya etinye wee tọnụwazie ya na-akpagharị ya wee na-akpagharị ya etu a ka ị na-akpagharị na-etinye ị na-akpagharị ya oge ị mesịrị nke ahụ oge ị gara agwa ụgba ịsago ka ndị ahụ sazie ya ọfụma sazie ya ọfụma wee wunyezie ya n'ite wee sikwazizie ya n'ọkụ ị ga-etinye ayọ n'ime ya tinyekwa ụzịza n'ime ya etinyego m ụzịza tinyekwa ihe ọzọrọ m ga-etinye ya bụ nnu etinyechago m ya kpuchizie ya ọgbọtụzie a ga-echezi ka ọ gbọtụzie nwa obere oge ọ sị na otu igo kanda n'ime ite tinye mmiri tinye ya akwụkwọ ụzịza tinye ya ayo ekwuchizie ya ka ọ gbọọ ka ihe ndị etiri tụbasị ya n'ime ya tupu anyị amalite na-akakwa n'iru okporoko ị ga-ahụ na ịchọ isi ya na okporoko na ihe eji n'oge dịka echi ịbanye okporoko mmiri ka o wee dee ọfụma ka o kwere ọtịta gosirizie etinye ya etinye o tinyego okporoko n'ime ya bụ ihe kpuchie ya ka anyị mara ihe ọzọ nwere ike ịbanye n'ime ya ihe ọzọ ga-abanye n'ime ya bụ ose anyị eti ose n'ime ya otu a m tinyere ose m ga-ahapụ ya ha ncha ose a wee gbọọ banye n'ime ya ihe ọzọ m ga-etinyekwu ya nkịta ọ na-agba ọbụkwa azụ kpọmkwụ ka m ga-etinye n'ime ya maka asasigo m ya tinye azụ kpọmkwụ a titụkwu ya
obere mmiri o de ya azụ ahụ na-abụ ọ bụrụ na itinye ihe ndị a itinye azụ kpọ nkụ n'ikpeazụ ịgbarakwa obere mmiri oyi tikwuo n'ime ya were kwuchizie ya ọ gwanị na mmiri dị n'ime ite zuru nke eji wee si ihe anyị agbanyekwa ya mmiri oyi ọzọ anyị ha agbanye mmiri oyi ọzọ mmiri a ga-eji gbanye ọzọ ga-abụ mmiri ndị ọkụ ka anyị kwuchizie ya wee chezie ka ọ gbọọ abị ọ na-anụla ya ndị be anyị ndị na-elele anyị ihe anyị nọ n'oge ya bụ ịgwọ ụgba ama m na gị na-ele m na-amụta ya were akwụkwọ na-edetu ihe niile nke a na-agwa gị ihe izizi anyị tinyere ebe bụ gịnị kanda anyị si na kanda tinye akwụkwọ ụzịza si na akwụkwọ ụzịza tinye ogiri igbo ndị oyibo na-akpọ magi si na ya tinye nnu si na nnu tinye okporoko si na okporoko tinye ose si na ose tinye azụ kpọọ nkụ nke kpọrọ akpọ si na azụ kpọọ nkụ wee gbarazie mmiri jụrụ oyi wee tinye n'ime ya were kwuchizie ya ugbu a ka anyị wee na-eche ọsụzie anyị esibe ihe anyị na-esi ka nke a na-asụ anyị na-agwagharịkwa mmanụ na gịnị nọ bụ nke a ọ bụrụ na mmanụ nchekie na ụgba agwọ ilele ogbo ị chọrọ ịgwọ mmanụ ole mmanụ ị ga-etinye n'ime ya mmanụ nke a ezu ụgba nke anyị chọrọ ịgwọ ka anyị etikwu ya mmanụ ọ mgbe awụnye n'ụgba iwunye ụgba ịkparịcha anya iburuzie ụgba bịa buru ụgba wee gaa ụgba iwa ya anyị na-awa ego ụgba ihe eji akpagharịkwa mmanụ na-adị iche ihe nke a bụ ihe eji agbagharị ụgba wee bido kpagharị ụgba ọ bụrụ na mmanụ atụghị ya o nwekwara ụzọ ọzọ a ga-esi tinye ya mmanụ ụzọ ọzọ a ga-esi tinye ya mmanụ ụzọ ịkpagharịbịa mmanụ atụghị ụzọ ọzọ ị ga-esi wee tinye ya bụ gbanyekwuo na ya wee werekwe mmanụ gbanyekwuo na ya tọnụọ mmanụ ọfụma gbagharịa ya ọfụma gbagharịa mmanụ ọfụma etinye wee tinyekwe mmiri ọkanwụ ahụ obere gbagharịkwa ya n'ofu ebe wee bịazie gwọkọ ichaa ya wee tinyekwe ya tinye ya ose ndụ tinye ya ose ayo a na-esukwu ya esu ihe were ikwe eji esu ose wee sukwa ayo esuo tinye ịchọ ọ bụrụ na ị chọghị isu ya esu ịganyekwa ihe nke ịchara acha wee kpagharịba ya gị onye na-elele anyị ama m na-ahụ ihe na-eme na mgbada ala ebe a ka nwanne anyị nwaanyị si were na-akụziri anyị ya bụ ịgwọ ụgba o buru ụzọ gbanye mmanụ n'ite asamara asama wee were mmiri ọkanwụ wee gbanye n'ime wee kpagharịba ya o wee rọkọọ dịka ude a na-ete ete ijiri anya gị were fịa nke anyị na-akpọ ịgba ncha o wee gbaa ya gbaa ncha o wee werezie ya bụ ụgba wunye n'ime ya mgbe ọ bịara kpagharịa ya o wefu na mmanụ atụrụ ya o wee wepụta ofu akụkụ wee gbanyekwa mmanụ wee werekwa obere mmiri ọkanwụ wee tikwa n'ime wee kpagharịa ya wee werezie ose ndụ nke ogwere egwe wee tinye n'ime ya wee kpagharịa ya wee tinye ya ihe oberebe ọ sị na ị nwere ike iwere nke ebere ebe ma ọ sụkwa n'ikwe were mee ka o tichara o wee mepee ogiri oyibo ka anyị fụkwa ihe ọ na-agwọ ka anyị gbatuo n'ebe ọ nọ fụ ihe ọ na-eme ụgbọ anyị na-agwọ ọ bụ iwu na ị ga-eji azụ kpọọ nkụ okporoko kpọmọ
wee gwọọ ụgba. Ọ bụghị iwu ijikwa naanị kanda ị ga-agwọ ya. Ị nwetakwa okporoko, naanị okporoko ị ga-eji wee gwọ ya. Ị nwetakwa naanị azụ kpọnkụ ị ga-eji gwọ ya. Ọ bụghị iwu na ị ga-ewere azụ kpọnkụ, were okporoko, were pọmọ. Na nke ọbụla onye chọrọ iwere wee gwọọ ya. Onye na-ejikwa n'ego ịzụ ihe ndị a, o nweghị ike ịgwọ ogbo otu a ma taa ya na ezinụlọ ya. Ego itinye ihe ndị a, ọ ga-agwọ ụgba ya na ezinụlọ ya taa. Ka ị na-anụ, ọ bụrụ na ụgba gụrụ gị mana ego ihe ndị a, okporoko na kpọmọ na azụ na-ejighị ya, ilema anya otu esiri gwọ nka, gwọpịa ya begịnị tara ụwa gị ụwa gị na ezinụlọ gị. Ọkwa na iji ego ihe ndị a ezuru ọbụgodi n'ofu ụrụ azụ maọbụ kanda maọbụ okporoko, ofu n'ime ha wee were gịnị gwọọ ya. Mgbe ị mụtara ihe ndị a were ya gwọchara di gị n'ụlọ, ọ ga-amasị ya mma, ghara ịnapụ n'iro ga na-ele anya n'iro. Maka ọ bụrụ na di gị pụọ n'iro gaa nwaanyị ọzọ agwọrọ enye, o richa ebe ahụ nke ọ tọrọ, ọ tachazi ụgba ṅụọ mmanya, ọ ga-arụtala ihe ọbụla dịka ndị Owere siri wee kwu, taa ụgba ṅụọ mmanya. Ndị na-arụ ụlọ ame gịnị arụrụba. Ka anyị gaa nnekeri nke fọrọnụ. Mgbe ị ga-agwọ, ị ga-ebidozi ịgwọ kanda na okporoko. Ị ga-ewepụta azụ kpọnkụ a. Iwepụtasịrị azụ kpọnkụ wee kpagharịwa okporoko na kanda. Wee kwọtuo ya, nyekọtazie ha ncha ọnụ. kọtacha ha ncha ọnụ. Egwu eji ahụ niile ahụ ihe na-eme na mgbada ebe a. Ụgba ọdakọ nke esi agwọgharịa okporoko, kanda na ngwongwo na ngwongwo akwajuru n'ime ya. Gị onye na-elele anya, ọ dịka ya nwanne, ọ dịka gị bịa ka isoro were nụrụ ikpo ihe a, soro tara ihe nke a na-eme ebe a. Afụgo ya mgbe a wụnyere ya okporoko na kanda, mmanụ apụtazi ọfụma, tinye kwukwo onye mmanụ etinye kwukwo ya. Na mgbe ọbụla itiri mmanụ, itinye mmiri ọkanwụ, mmiri ọkanwụ ka o wee jikọta ya. And ifu na mmanụ tụrụ ya. Ị ga-afụ na mmanụ tụrụ ya. Afụrụ m ya. Karịcha ọfụma, buru ya tinye n'ọkụ. Ụnụ na-afụ ịkpagharịcha ọfụma n'ebe ahụ ibuturu ya n'ala, ịkpagharịcha ọfụma, iburukwa ya tinye ya n'ọkụ ka o wee nụọ ọkụ, ka o wee dị ọkụ. Gị onye nke na-elele anyị n'afọ anyị, ọ bụrụ na ị chọrọ ka ị pụta n'oge eriberi, ị chọrọ isi maọbụ na ị chọrọ ka ị soro rie na ndị siri esi, ịkpọọ n'ekwentị nke nọ n'ihu ya bụ onyonyo ka anyị na-gị kparịa, dịka nwanne anyị nwaanyị asị wee kpọọ anyị n'izuụka n'ole gara aga sị na ya ga-agwọliwo ya bụ ụgba nke anyị ji bịa be ya n'ụbọchị taa, o wee na-akụziri anyị ụgba. Ama m na ị na-amụta n'ihi na-edetu ya. Ka anyị na-ele ihe na-emenụ. Ịdọnyere n'ọkụ, werekwa ụzịza wụnyekwa, were tinye na ahụrụ ya. Anyị agwụchawago, gbaa atọ, ọ na-atọ. A ga-ebutu ewe n'azụ. Ndị be anyị ihe nke atọ gbucha m ebe m nọ. Ọ gwọchana ya,
wee werezie ya bụ azụ kpọnkụ nke siri esi. Ụnụ mana mgbe esiri azụ kpọnkụ a na-etinyere ihe ejiri si ya nnu, tinye oso, tinye ya ayo, tinye ya akwụkwọ ụzịza eberebe wee sie ya na-esichugo wee debe. Ugbu a o tinyego n'ime ya bụ ụgba nke ọ gwọchara agwọ, werezie wee mechisie ya ka mmanụ batụ n'ime ya bụ azụ. Ndị be anyị ọ sị na emechago ihe a na-eme, esichago ihe a na-eti n'ụgba o ghego ọ dịgo kpọkpọ dere chenchem na anyị ebidozi ribe eribe. Ọ sị na ọ bụrụ na etinyezie n'ihe eji eri ya ewee werezie ihe ndị a ewee werezie ihe ndị a wee chọzie ya mma, ya bụ nke a na-akpọ ayo na akwụkwọ ụzịza na ụtazị na oso were chọzie ya mma. Anyị agawazi n'ebe anyị eji iri ya, anyị rizie ebe anyị fụ bigo ewere iwe na onye eruteghị aka, mana ịchọ iri ma anyị bịasị ịkpọ n'ekwentị. Igbo ndị ọma na-elele anyị, ana m ekele ụnụ, ama m na ụnọ ka m onye mbụ Nwaada Ifeoma Ọgụajụ n'oge eriberi. Anyị esichago ya bụ ụgba gwọba ya gwọcha wee buruzie wepụta. Ugbu a ka anyị riwe eriwe dịka ndị mụ na ha nọ na ya bụ ebe a na-achọ iri ya na nwanne anyị nwaanyị nke kwadoro ya bụ ụgba. Nne ngwanị mepee mbo nri ndị ọgaranya ka anyị nọ na kpọpee eriri ahụ iji kechukwu nne na-achọ ngwongwo na ngwongwo nọ na ya na-etinye Conductor na passenger. Dewe godini. Owe isi ya ngwongwo. Lee chiri achịrị n'ọdị. Ọ nke a ka clinic dị n'ogosi na ya ka arụwe n'ụlọ enu mana ogogoro kọtara. Ọkwa ya mere ndị Imo jiri na mmanya. Ka tupu anyị ebido na-eri, nwanne m nwoke nọ na aka ekpe m, achọrọ m ka ịkọwara ndị be anyị na-elele gị onye Igbo, maka na ụfọdụ lere anya afọ ọmarịcha nwoke nọgasị n'oche ebe a anyị asị kedu ndị ha bụ. Nwanne m kọwara anyị onye Igbo ihe eji mara gị. Ọhaneze mma mmanụ ndị Igbo anyị dị mmenụ. Afọ m bụ Vincent Ugba, abụ m onye Ụkpọ nwa Anambra. Ebe a ka m siri ebe anyị na-arụ ọrụ moto na-ebunara ndị mmadụ ahịa. Udo dịrị ụnụ. Dịrị gị nwanne m. Nwanne m nwoke nke nọketere ya ka anyị mara onye Igbo. Aha m bụ IGBO Chukwuma from Osumeyi na Nnewi South Local Government area Anambra State. Ihe eji mara m bụ na ịrụsa ụlọ anyị bịa doziere gị ụlọ tinye gị ọkụ ma fọnichere gị ya. Ndị be anyị ama m na ọ nọrọ ihe ụmụnne anyị ndị nọ n'aka ekpe kwuru ka anyị fụ nwanne anyị nwoke nke nọ n'aka nri ka ọ kọwakwa onwe ya n'oge ya bụ eriberi. Nwanne nwoke Uchenna Francis Ọjị, abụ m onye Imo steeti. Ebe esigo wee bịa n'Imo steeti bụ arọ izu ọbụla. Ụmụnne m biko unu ewere iwe kparawanye mmanya ka e were taa ya bụ ụgba. Gị onye na-elele anyị, nwanne m bịa ka isoro anyị were rie. Ọ bụrụ na ọ na-amasị gị iri eri ma isi esi, egwu anyị ụbọchị ya akpọ anyị n'ekwentị nke nọ n'ihu ihe onyonyo nke ị na-elele ka ị bịa kụziere anyị nke ime esi ma ọ bụ bịa soro were rie nke esiri esi dịka ụmụnne anyị ndị na-ebe a soro were na-eri. O nwere ihe m chefuru ịjụ. Ụnụ na-eri ọ na-atọ ụnụ. Ama m n'ezinụlọ na ọbụrụ ọsọsọ nwaanyị mgbe esi nri, nwoke makwa esi nri. Ọ bụrụ na anyị kọtara gị, ị nwere ike isiri anyị ya bụ nri ka o wee tọọ dịkwa ka nke ị na-eri. Oge nnu nwaanyị ma ọ bụ ọmụ na-esiri nri. Onye ka m jiri ya ka o jiri ekpere m maka a jọrọ njọ nwoke. Enweghị m ego. Atara m afọ onye siri n'ike nwaanyị na-agbara m ọsọ. So nni ka m ji wee gọgbuo wee site ya na-esite nri ọbịa ka edete na ana wa atọ ya wee dị na Igbo bụ Igbo na ihe o kwuru nri ka o jiri wee site nwunye ya. O sitere nwunye ya na nri maka na ọ bụ onye ma esi nri. Anyị nwere ozi oge anyị na-eme kwarapụ nwanne m nwoke nke makwa esi nri ọzọ ka ụbọchị ọzọ anyị ajụzi ha
maka na oge anyị agwụgo. Biko ana m arịọ unu bịa soro anyị wee taa ihe ha. Ka chi fonu.